Amechi Acheke ọkọ mmụọzi mụrụ mmanwụ egwu a na-atụrụ obulu ụzọ anyị na-ohe na-ahịbụ okele mbere ebido oge kedu anyị bụ azụ anyị ka na-agbalaga dị nkụ oye ka ọbịa mbụ ịgba ọyịmbụ abịa nna ya anyị na-ohe na ebe okele mbere ebido oge egwu kedu anyị bụ azụ anyị ka na-agbalaga dị nkụ oye ka ọbịa mbụ ịgba ọyịmbụ abịa nna ya ịgba mbụ na nwanne ọsa igi na na-ekwe bụ anyị chabụ ọgbọ n'ụlọ ịgba mbụ na nwanne ọsa igi na na-ekwe ọkwa anyị chabụ ọgbọ n'ụlọ ndị be anyị gị na-eme aka ndụ igi na na-ekwe ka ọ bịala igbuo ma marụ isi ndị be anyị gị na-eme aka ndụ igi na na-ekwe ka ọ bịala ngwa cheke amarụ isi ibe gwara nwanne ọsa igi na na-ekwe n'ego bụ ọkọlọbịa ogwugwu ala nwanne ọsa igi na na-ekwe n'ego bụ ọkọlọbịa na-ewere nwanne ọsa igi na na-ekwe ọ na-awọ na-echa bịaja chụwa nte gị anya wewolu nwanne ọsa igi na na-ekwe ọ na-awọ na-echa aja chụwa nte gị anya ndị banye ogoris na bama na-emere ozi ekwetọ ọ bụ na nwanne ọsa ya abụghọkwa nlozu ọ bụ na nwanne ọsa ya abụghọla onye nwụrụ anwụ ibe jụrụ nwanne ọsa igi na na-ekwe ọ bụ mụ na-eje ebizi elu Ado abalị mụ na-achụ dị ga-esi chụdio ga-esi odo chụdio ga-esi chụdio ga-esi Amechi abịago ibe gị Method man Echeke abịago ibe gị Chukwudi ga-esi n'ogwute mmanwụ Chukwudi ga-esi Chukwudi ibe ma ekwede gị chọọ Chukwudi nwanne ekelụwa ka m na-agwa gị okwu abalị mụ na ha Chukwudi ga-esi kalesịa Chukwudi ga-esi ka nne elụwa gbabla n'oge ndị banyị Chukwudi ga-esi ka ndị edala bịa n'aba mmụọ Chukwudi nwanne ekelụwa ka ndị na-agọ mmụọ ijere ya abụghọla ozu achalugo ya na-agọ mmụọ achalugo nwunye ga-esi mama Chukwudi abụghọla onye nwụrụ ahụ Chukwudi Method odogwu na-akwa nne mụrụ ya Chukwudi Method odogwu na-akwa nne mụrụ ya n'ahụ ọ gbara nwanne papa chi na mma abịa ije otimegwu
Muna chuo Samelo chuaba sangmanke. Chodio gesi. Odogu entava uedu nonge. Every chodio gesi. Odogu entava uedu. Chode wando ekelwa na wang. Wabia sava bia ata uege. Chode wando ekelwa. Wabia sava tava uege. Chode wando ekelwa. Wang abia sava tava uege unoge. Chode wando esi. Wabalane. Hello, yeah. To the one no equal one, when you were more lay and one. No, I'm not all the money. When you were more lay and one, I be. Upon a one no equal one, whatever you will. Upon a one no equal one, whatever you will. No, I told you, Gacy, we're just in India, Betia Ovala. Told them one no equal one, we're now India, Betia Ovala. Every one no equal one, about Winnie. Every one no equal one, Babute. The by a Chukwudi Method of Babute, no. Told them one no equal one. Wanada Savia Losia, to the one no equal one, Yabia Delta, Yalosia, to the Method, Ogala Hunde, Educab, to the Ogesi, Ogala Uno, Educab, to the Ogesi, Ogala Uno, Educab. To the Gosi, a go moto, Unyani, Method man, a go moto, Unyani, to the one no equal one and one. Unyaki Gesi, Umuenwelum Egwu Anam. Unyaki Gesi, Umuenwelum Alusi Egwu. Unyaki one natural day, can load the over. Chudio gesi, on the fair annual, we go photo, Uno Ekala 1 year. Go to photo, Uno Ekala 1 year. Chukwudi Method, we will photo, Uno Ekala 1 year. Chudio gesi, Ulu moto, Uno 1 year. Our Ekala gesi, and one again 1 year. You are calling Gacy, our Monagable 1 land, oh no. You make a one guessing and one Tarobanavia. The by Chudio Gacy, when now Guru, even Demolia. All of it can walk a Saviano, Provincial, no. Chudio Gacy, when those say Papa. Marica to the Chudio Gacy or come out. So they come and call the Akoge. Ijalawanya, I will let one day. I will let you. Ijalawanya. All to go the gun. All to go and a challenge. All to go and a challenge. When I told it. All to go and a challenge. When I told it, Method one live. Also, dear Mapu Gavani, Beveleche. I want to the lecture, lecture room. Is that why lecture is here? When you are told it, yes, no mouth. Abia, of one monsieur. No man can carry the home, I am a naked Yahweh. No man can carry the home, I am a naked
agwọ ha ma anyị na-aha n'ụzọ anyị na-ekwe ekene abụghị mmadụ ejiri eme onye ilo ihe n'ọmụmụ Igbo egwu alụsị egwu Anam ebido egwu nwanne papa gwuo egwu kama boy wo be la boy adike boy wo be lo wan la wa mo no ra wo be la boy unde o a boy wo be lo mo lo mo do la mo le adike boy kan na ko lo go be o mbu egungo Bella boy no more Galaxia Dresden Nore Ethiopia Goje Lubili Ethiopia Ghana Lubili Yoma boy none Obelo Adika boy none Obelo Dresden landlord na down aka na-egbo ọgọ na-emelu nwanne odogwu na-egbo ọgọ na-emekwelu nwanne madike iwo belu nwanne m gọba tụma ilebune m tụma tụma ile na-abịtie obodo badike tụma abịtie onye obodo karịsịa n'India tụma ile na-ewale onye obodo karịsịa abịtie na India tụma ile na-ewale tụma ilebulem abịtie na India tụma ilebulem abetie ola India ojiye rie mongo adike tụma ilebule m nwanne ojiye rie mongo utomo tụma ilebule m nwanne m onye obodo oji mechi na mongo adike tụma ilebule nwanne m onye obodo tụma abite na India alụsị egwu Anam neme iwe ndị tụma abite na India alụsị egwu Anam na-agwụ egwu yọma obi na onye aka saki ọdịka obi na onye aka saki ndọnụ obi na onye aka saki ndọnụ landlord na adada ọdịka obi nna ọmụ alụsị egwu utomo obi nna onye aka ọkẹ mmanwụ obinna ọba isaki onye aka nya mọrọ mma ahụ odogwu eche ego ndị agbata ego obi onye aka obi kemwa ka eze bilo nwanne emeke mma eze bilo nwanne emeke na India nne eke gbamụtara mmanwụ nwanne onye ke mmanwụ ka na mmanwụ eze bilo mmụọ alụsị egwu eze bilo obi nwere mgba nwanne emeke eze bilo righteousness omenjọ eze bilo omenjọ na India nwanne kesi ekene mgbadike kesi akwụ nwata udogwu nwanne ya dị ike chụmba ekene nwagara iji ọrụ ulike na aje nwekwu ọnwa ebe ahụ nwanne emeke mgbe ekene eze ndị Igbo na-ekwuele mmụọ bụ mmanwụ
nwanne eke Ikechu ekene nwọgara chiji ọrụ lalọdụ na dada nwanne eke Ikechu gwara aka ekpuchi ọnwa na ndị a Ikechu nwanne Emeka nwanne eke ekene nwere wabule bụ nwanne m Polinus Steven na amụlọmọ nwanne m eze eche na amụ oke ọhanawa Polinus Steven na amụrụ ya okwute Steven ka na-ekwela ya nwanne okwute Steven eze dibịa odogwu eche ego ndị a na-achụ ntegi ya kema ka achụ dị chede nwa agụ atụ elu Madike chọrọ ịmana mbụ alụsị ewu Madike chọrọ na mbụ alụsị egwu Anam agụ atụ elu chọrọ mmanwụ nwanne ekede agụ atụ elu mọlọ mmanwụ agụ atụ elu amụtago nwarịelene Dadike obugo nwanne mbili obugo izọba ụnọmalia mmili obugo agbalakụ nwanne agbalakụ nwanne Uderike obugo Uderike oke mmiri Chedu ebigi nwa bụ nwa Oroma Chedu ebigi nwa bụ nwa Oroma Chedu ebigi nwa bụ nwa Oroma Chedu ebigi Amechi ebe ego gwedi mkwe kema ka erike ọwala dị meni udebe erike ọwala dị meni udebe erike udogwu eji ego ndị anata nwa agbala na-alụ ibi erike uderike mmanwụ eyi aka landlord na Lagos steeti uderike mmanwụ na-eyi aka nwanne baba na-eme mmanwụ n'ama ọbịa gbagara na nwanne obodo akwalọ na-amụlịa gbagara na ejeka tụọ ọgọkwa n'ikpo n'awa obodo akwalọ nwanne m na-ama anyị ka nọrọ ya gbagara na nwanne m obu ka egwu eme ibe ọkọlọbịa ka egwu achụ ego ibe emesi na ọkọlọbịa alala ebe ala nka ọka njụ abala dụdụ ụnụnọ ya What's your big one? Amako investment. What's your big one? Monday. Don't wait to go in the Amako. While you're Yamaka, so what's that? What's your big one? Amako. What is the name of one of Mauka? Why is it you are Mandy Amako? Why that is that I'll be a lawyer? You must have one of Amako, Amanda everywhere. You must have Pagala would hear to come. Yamaka, Chino, so is him. What's the one you have? Is him? Simba, one of his Simba, watch a loss on India. One of I can every producer and do busy. What the best one of and do busy what the best. Achake Bialobigi, Anamu, Kosi, Talomia,
n'egbu obi ngo ọ dị ngo ma soki jẹ́ lọ́nà ọbẹ̀ jẹ́ sókè Oromala soki jẹ́ lọ́nà ọbẹ̀ jẹ́ sókè Oromala ọbẹ̀ jẹ́ sókè jadọ́nù obi kì wọ́n ọbẹ̀ tó jìnnà so ọbẹ̀ jẹ́ sókè soki jadọ́nù àìjà lórí jẹ́. Tuwike láti ní kánú ogun ọmọ. Akẹ́lẹ́ ọmọ ọmọ Tuwike ọ̀kọ́lọ́bíà àìkàlẹ̀ ìwọlé méjèèjì. Akẹ́lẹ́ ọmọ ọmọ wẹ́wọ́lẹ̀ Tuwike ìmàlẹ̀ agadi náà ọmọ ọmọ. Nwanne papa létí náà wéwẹ́. Tuwike láti ìwọlé agadi náà ọmọ ọmọ mú òbí kó ṣe bíá. Kama kemi ke wale mtobolenke Tobolenke obu alusegu Tobolenke omu alusegu Padi kofo obi wale mane tobolenke Wamalako wale naluo tobolenke Naluo tobolenke Ofobi idandan Landlord na danda Wana toka Opo ewe Yobo fobi wale tobolenke Alusi Egwu Anam onama maunama Right money wale mtoja Orile Kenje ka wara felu Kenje ka wara felu Right money maunama maun Eula loin tamu honor Wane toja ntamu Wane toja ntamu eliya Wane toja wale kontana namu Aloin tamonta Wane baba nama maun Okairinde Egwu wana turebe mobo maun Okairinde Aije wana kale kwane mano Obodo mbobu egwu Ono na rebia Yobo doje wale umwedi wili Utomo doje wale mondoje Oje mo Wadi keu doje wale umwedi wili Wane tibuto no wali mezeji Wane tibuto ore umale wali mezeji Aika egwu elu Aika na balande ande UK money Unomale UK money Unomolo UK money Egwu elu wanapo Alusi Egwu One Martin one name I can name Martin Ekele Martin one Mangwa bao Ekele Martin I can Dogo Martin I can one Ekele Martin one name Albert Diego Akewai Ekele Martin Dika Albert Diego Akewai Gama kabulati Gama kevi Odibo bulati Odibo wana Bulati anamo Iwa mebe bulati Yamana udadi go Bulati anamo Odibo wana bulati Gama kevi Chonde ya Take money Take your money. We can't do it today. Oroma. We can't do it today. Oroma. We can't do it today. Melibu. Eva Junior. Emalia. Eva Junior. Oji trailer. Nate Oroma. Mose de Molia. Very careful. Eva one legi.
dedicate to the one ever one again. Dedicate to the one ever one. Amoni abu abano no. Ima kodo dedicate. Okay ma. Dedicate to the Obu Alusebu. Ever to the dedicate. Dedicate to the dedicate one of them. Dogwa bagale losia iya to the hela namolia Oroma kosi jalovia mosedi modogo nawo waibu nane tiga mam dedicate to the Umuenwelum Alusi Egwu Anam Eva to the Umuenwelum Alusi Egwu Anam Eba kodo echeke bego mpenama Eba kodo echeke na urebe Eba kodo no erika wana Eba kodo no erika wana Iulori lega mwaje Ntawa mwaje Akumono rekene Akumono remeke woli mnegu Tawa mwaje wane mwanyo Oroma Ekene Akumono Tawa mwaje ekene Wane busu chukugo siye unu Kama ka uduwega ako Kama ka uduwego ako Wachuweze Ibango nyamunga Dogweje goboro losia uno Dogwe baga na luwa iye Domi na keya Awala buleri walo Aro Awala buleri Awala buleri emekele Awala buleri emekele mmobo mmao Wabuleri awala mbose no na selu Abelum n'ime selu Kenya ka no na selu Awala buleri so bien Wabuleri bia so iyalo maka Wabuleri wale awala buleri tukugo siye unu Tagbo boje wale tukugo siye unu Akumono re ekene wane bususu bia iyelo maka Nade kana wane bonoro na bole ekene aku Wane baba cheke wane baba enwego nsogbu Tagbo boje bia ga iyelo maka Tagbo boje cholo munga ebe no Akumono ra cholo munga ebe no Udoga bige cholo munjebe no Wana khuje cholo munjebe no Wana khuje bia cholo munjebe no Awala buleri cholo munjebe no Buleri kaneti yamba awala buleri aro okana ba Alusi Egwu Anam anaja wisia Alusi Egwu Anam nyaya wula isia Wane baba chekalu se wana Ewara mwana ocha Kenji egwu Egwu kenji ekene Egwu kenji ekene Ndi azi Ndi na-emu ogo na-emele nwanne ebe Ndi na-emu ogo na-emelu nwanne ebe Ndi na-emu ogo na-emelu nwanne ebe Ọbịa mụọ Alusi Egwu Anam nwanyị Adịa Nagbo iwe na-agwa na mbara Iwe na-eme na-agwa Iwe na-eme na-jide ọgbọ n'ụlọ Ị na-azụ ahịa isi owe ike Ị na-alụ olugbo jidekwa ọgbọ Ibi na-emele n'ụwa jidekwa ọgbọ Ọwokeju na goji aga n'okwu Maka mgbe oche ruo obere Ọ bụ na mmadụ taa ahụ Ya na-asụ ọka ya wọrọ ọka n'ime ubi Ọ bụ na mmadụ kwuo ọka onye na-akụ ọka ya awa ọka n'ime ugwu mmadụ bụ o ji n'elu ụwa chike ihe kwuru chike oke ihe kwuru ibi na-eme n'aka eji ebie n'ụwa egwu ka nje karịsịa egwu ndị etio nwanne papa na-edirebe nya bụ egwu Alusi Egwu Anam ọnọmụ adị egwu nwanne papa ibe adị ngogwe n'ụwa olugo ka o si ekwu n'egwu
Bolungo kosi lo chode ongesi maukania chode ongesi wale maikania method chode ongesi chode wana adefanya alo na India chode ongesi chode wana moyaro chode ongesi chode wana moyaro method mane chode wana moyaro I come on Hebalandians. Do we go by one day? All by the